Ndị otu United Nations Peace and Positive Living Awareness Center UN-Pepolac agwago gọọmenti etiti ka ha maa ka a ga-esi wee kwuo onye okwu wara n'efu na mkpamkpa ije na-ada akpawa bụ nke na-ada aghasasị ọtụtụ ihe ndị mmadụ nwere n'obodo anyị bụ Nigeria, ọkachasị Anambra steeti bụ nke a ga-akwụsị ma a chọọ ụzọ a ga-esi wee fụ na iji nakwa idei mmiri anaghị emebi ihe ndị mmadụ. Ndị otu akpọrọ oku anụnwa n'oge ha butere ụmụ ihe enyemaka bụ nke ha butere ndị idei mmiri mebisiri ihe ha na ụmụ eri kansụl ime obodo Anambra East. Onye ọrụ anyị Manuel Okonkwo nọ ebe a ma weta ozi a. Onye isi ha bụ Right Reverend Dr. Ozioma Ozemena ya bụ otu kọpụtara na ihe ndị ahụ ha butegasị bụ iji wee nyere ndị ahụ ya bụ ọdachi iji mmiri dakwasara n'oge gara aga aka ịmalitekwa ndụ ha otu o si wee kwesịe ọbụnadị n'oge ugbu a ya bụ mmiri tagoro. Bishọp Ozemena nọrọ oge ọ na-ekwu na gọọmenti etiti nke Nigeria nakwazi ndị eji okwu ha agba izu na Nigeria nakwazi na mba ụwa ndị ọzọ kwesịrị ineba anya n'ihe na-akpata ya bụ iji mmiri kwa mgbe na mpaghara obodo a bụ Nigeria, ọkachasị na Anambra steeti nakwazi obodo ndị ọzọ dị na Nigeria, kwue na ekwesịrị igumizi River Niger egumi ya nakwazi mmiri nke Cameroon ebe ya bụ iji mmiri na-esi abịa iji wee memina ya bụ ọdachi iji mmiri. Ọ gara n'iru too gọọmenti nke Nigeria nakwazi ndị obiọma na otu ha si wee gbatara ndị ahụ ya bụ ọdachi iji mmiri dakwasara ọsọ enyemaka ma kwue na ọ dịkwazi mkpa na ndị mmadụ gaa n'iru n'inyere ndị ahụ aka ọbụnadị n'oge ugbu a ya bụ iji mmiri tagoro, ebe ọ kọrọ na ha ka chọrọ enyemaka ka ha wee nwee ike malite ibi ndụ ha otu ha si ebi na mbụ. Ka ọ na-anatazi ya bụ akụrụngwa n'aka ndị ahụ butere ya n'ịnọchite anya obodo ya, Igwe Ben Emeka bụ na onye toro ya bụ otu UN-Pepolac maka ya bụ ọlụ obi ebere ha lụrụ ma kpee ekpere ka Chineke kwụghachi ha mmaji kwuru mmaji. Igwe Emeka ga n'iru kwe nkwa na ọ ga-agbanyesi izi ike hụ na eburu ya bụ akụrụngwa bugere ndị niile achọ ka ebunye ya. Akụrụngwa ndị ahụ butere gụnyere nri ndị oyibo akpọrọ noodles n'aha bekee ya nakwazi akwa dị iche iche site n'ụmụ eri nke dị n'okpuru kansụl Anambra East. Abụ m Emmanuel Okonkwo.